Hello. Oga Peter. Yes, I'm very, very obedient to. Ịma na kemgbe ị gwachara anyị that na akwụsị consumption iche ka ị nọ nga ọhụụ bread na pure water na ọwụ ma eji ike eri oke nri anagara m gaa mụọ ọrụ na ka m nwee ike dị productive sa ọrụ m mụrụ ahụrụ m otu esi eme environment ịma na ndị nke a gị na ha ga ndị ka ancestors anyị achọghị iso ga-azọ ọchịchị agarala m ije already enyela ndụ gị so ama m iwe onye ekpere hapụrụ m ije ka m gara ha agarala m ije m cheghị na ka ebute ha ka m mee ihe mba m anyị etikwana ha na friji so ọka ọnụkwa na ịma na iji gara n'Ijipt akwụbeghị ụgwọ ọ bụ ibe ga nga aha iji gara n'Ijipt arụm ọrụ anyị akwụsịzi na-eme mba ma etiwezi ha kasị friji ama m na onye nke ofe mmanụ adịka mba onye ka ichere tele m ya ọgwụ mba metoredi mba etebeghị m ya mụ na gị na-ekwu otu ịma ihe ara ji gba ma ọ gị kpọrọ m nọmba gị m jibu bifo ama m na trepụrụ n'ime ya m na-akpọ ya wụ ndị aka na-akpa biga ihe mara na ọwụhụ gị dị ihe ahụ bikọsị ị na-enye mmadụ oshisha na ụzọ gị kwụ ọtọ nna ekweta ahụ bede bụ masị ma ịgbalịala kele ịgbalịala sị mapi bede enweghị nsogbu gị na Yusufulu unu jishi ike unu ga-achị ya wụrụ maka ha ga-akwụ ụgwọ bifo m na-ete onye nke ugwu bata anụ m na a ga-egide ya na Dubai o oke egidebe ya oke na Amerịka ka achọghị achịga ngwa thank you very much sebechaba akpọ gị nnụ biko ka m sevo nọmba gị na Chineke me batara anya ọnụ